J, K, L, M, N, R, P, R, S, T, V, W, Y, and Z. There are 19, and 19 in Igbo is iri na itoolu. So I want to use just few of them to form words, starting from bo, obere. Do you know what obere is? Obere means small, small. And then we have do. Under do, we have udo, udo, and udo is peace, peace. We have F, P sound. We have efere. Under efere, efere means plate in English language. N'asụsụ Bekee. Now we have go, go. Then go we have ego, ego. Ego means money, money. Now we have H. Under his sound we have ehi, ehi. Ehi is cow, cow. Alright, so we'll have again this sound. Under this sound we have awu, awu. Awu means bee, bee. Alright, let's go to odampi. Under odampi, odampi n'asụsụ Igbo. Odampi ha dị itoolu. We have chi, bo, lo, bo, bo, po, wo, yi, and sh. Add itoolu, which is 9. There are 9 in number. And odampi is Igbo diphthong. Odampi is Igbo diphthong because there are two. They are diphthong. Okay, I will use few of them too to form words. We have ch, ch. Under ch we have oche. Oche means chair, chair. Alright, we have bo. Under we sound we have agba, agba. And agba means jaw, jaw. Alright, we have we sound. Under we have agwo. Agwo means snake, snake. We have bo. In sound we have apa. Apa means bag, bag. Alright, we have quick sound, pu. Then pu, we have oku, oku. Oku is leg. Alright, so we have the last one, we have yi sound. Under yi sound we have anya, anya. And anya is eye, eye, eye. Anya means eye. Alright, ndị be anyị, ana m ekele unu ka unu si nọnyere m taa. Biko ụbọchị ọzọ unu sonyere m ndị Igbo, ana m ekele unu niile si ndị Igbo biko ka anyị mụọ na asụsụ Igbo anyị n'ihi na asụsụ Igbo bụ asụsụ ọpụrụ iche. Ndewonu. Ndewonu ndị be anyị. Ya dịrị unu na mma o.